otu aka isi eme ya kwa ụbọchị Tọzdee niile anyị nọrọ ebe a na-ịkwalite asụsụ na omenala Igbo nke ukwuu. Biko ya ewute n'unu n'ụmụ ọ mbugharị mbụrụ ka eji elewa mkpi onuma bụ na anyị na-anọ bụ n'ọkwa elekere anyị 3:30, mana ugbu a o wee dị mma mere ka anyị ji hazizie ya. Ọ na-akwa elekere anyị 4 kpọmkwem n'ụbọchị Tọzdee niile. Anyị eburu oche wee mebe nzukọ ndị Igbo n'ụzọ pụrụ iche. Nke taa pụrụ iche, ya bụ kpọọ ndị nke gị niile ebe ọ bụla ha nọ na mba ụwa. Maka ndị na-ekiri anyị na YouTube, ndị na-ekiri anyị na Kpakpando TV nọ na YouTube, ndị na-afụkwana anyị na Solid FM, ị na-ege anyị hapụ ya n'akara 9.9. Dịka okwute asị dị, a ga-agbapụ ọsọ ozugbo ozugbo maka na ụlọ juru eju bara abara. Cheta na abụ m Chizzy Ane. Ụfọdụ n'ime unu ga na-anụ ụmụ akụkọ dịgasị anya gbasara otu bụ isi otu ndị Igbo niile ama dịka Ohaneze. Ọ bụ ya bụ nna otu ndị Igbo. Otu niile nọ n'ala Igbo nọ n'okpuru Ohaneze, maka ndị na-ahazi ka ọ ga-esi wee dị. Afọ na-abịa abịa, afọ 2021, ọnwa nke mbụ ka a ga-ahọ ọkwa. Kemgbe e bidoro họba ọkwa, ihe dị iche iche ka a na-anụ. E were ka anyị ji nọgide afụzikwa na-ewezi ụmụ edemede akwụkwọ a na-ede ya afa ndị mba ọzọ. Ụfọdụ na-afụtazi ya n'ọnwụ mkparị na ndị mba ọzọ otu ọzọ ga na-abịa akọ onye ga-abịa chi, onye ga-abịa ọkwa n'ala Igbo. N'agbanyeghị na akwụkwọ ahụ na-ama na ọ bụ adịgboroja ma ọ bụ eziokwu. Nke ọbụla ọ bụ, mara na onye ọbụla kpara alụ a wee depụta ụdị akwụkwọ a, gịnị ka ọ na-achọ n'aka ndị Igbo? Kedu ihe gbasara ya iji wee were ụdị, ọ bụgoro na egwu ka ọ chọrọ igwusa ndị Igbo, were ụdị egwu ahụ bịa ka ọ bụrụ mba ọzọ ga na-apịa aka họpụta onye ga-achị n'ala Igbo? Onye ya mere nke taata anyị ga-eji gbapịa ọsọ wee tinye ọnụ. Ịhọ ọkwa Ohaneze n'ala Igbo bụ isiokwu anyị nke ụbọchị taa. Kedu ka a ga-esi họ ya? Ọ na-amara na ọ na-abụ achọ ịjụ ma ọ bụ chọọ ịmata ijiji ya kpọrọ, a na-achọba nwaanyị ogiri, maka na ọya ma ya mere a ji pịa aka na nke ụbọchị taa wee chọpụtanụ ndị ma ihe ekwe na-akwụ n'ihe gbasara Ohaneze. Onye ndu na ndị ntorobịa na ebe a, ya bụ onye ndu na Igbo, ya bụ Ohaneze Youth Council, ụmụanya dịka Igbo Ayaka Igbo Ayaka, ọ nọ ebe a. Onye ọka iwu pụrụ iche nọkwa ebe a. Ọ bụ nna Barrister Elder Oyibochukwu Owele ndị nke Nkanụ, nwanne m nwoke na ebe ọ bụ n'Enugu a ka o gwunyere chinchin onye na-ahazi ihe gbasara iwu n'ala anyị. Ebe a ka ọ na-ahazi ya. Ọ bụkwa ya bụbụ onye bụbụ na mbụrị bụbụ onye na-enye aka na Ohaneze gbaa gburugburu na ihe ndụmọdụ. Ọ na-esota wee oso ihe ndụmọdụ gboo n'ime Ohaneze. Ọ bụ ya chọpụtara wee bụrụ onye nke mbụ chịrị national, ya bụ onye ndu n'ime ndị ntorobịa Ohaneze, ama dịka national leader nke Ohaneze, ya bụ onye ndu n'ime ndị ntorobịa Ohaneze. N'ime obi anyị tata, anyị nwekwara Comrade Chidi Ebere ọnwụ dị iwe, bụ akụbe ndị na-achịkọnata. Anụkwa m na a ga-ehibe ya nwanne echi dịka onye isi ndị na-ekpokọnata ndị mmadụ na-akpọ oku n'ime Ohaneze Youth Council. Ezugo ka ahụ ere udele. Anyị ga-atụtụ ngịga ozugbo ozugbo wee gbapịa ọsọ. Ka m bido na onye isi ndị ntorobịa. Biko kenere anyị ndị Igbo. Igbo Igbo, ekele m unu nke onye chiri ya sịrị ọ ga-adịrị anyị niile mma. O were nka m niile ekele gị nna m ukwu onye iji m nọ n'ọgbọ. Ekele gị. Comrade Chidi Ebere. Igbo ndị ọma ije eme ọnụ.
ka anyị bido uru na akwa nwanne echi ka a na-adọ egwu a na-agba ego aja ọ dị maka anyị gbapụ ya ọsọ ozigbo ịghọ ọkwa ọha na eze bụ ihe anyị na-ekwu maka ya na nke tata. Ụfọdụ amachaghị ka esi aha ọkwa na ọha na eze, ụfọdụ chenọbụ anọgide akpọnite mmadụ na ọha na eze. Anyị ga-agbapụ ọsọ onye isi ndị ndu ndị ntorobịa n'ime ọha na eze a, kedu ka esi aha ọkwa? Anyị si na ewe ndị si na a na-ebugharị ya ebugharị, ọ eziokwu? Dịka anyị maara n'oge His Royal Highness Eze Justice Eze Nsọ, mgbe ha hazichara akwụkwọ iwu ya bụ nke a na-akpọ constitution anyị na-eyuzu taa na ọhaneze, ekpebie na ọ ga-abụ usoro mmanụ akara dị ụtọ, onye raratụ ibe ya aratụ, asị na a ga-eme ya steeti nke a bụrụ onye isi, steeti nke a bụrụ ya. Wee ihe kpatara ejiri bido ya n'ọta ahụ bido na Abia steeti, asị a ga-eme ya na alphabetical order. So Abia steeti ba ga all 4 years Joe Irukwu, mgbe ọ gachara nke ya bịa dabata na Anambra, Ikedife bịa ga mgbe ọ gachara ya bịa dabata na Delta steeti, Uwechie bịa were gacha. Mgbe ọ gachara ya bịa dabata na Ebonyi steeti, Igariwe bịa were. Mgbe ọ gachara ya dabata na Enugu steeti, Chifu nne ya Nwodo ya bụ Igariwe bụ na Ebonyi nke Ebonyi, ya bịa dabata na Enugu steeti ka nne ya Nwodo bịa were bụ onye isi ndị ọhaneze n'ụbọchị taa. Na a na-ekwuzi okwu ọhaneze election, maka na tenọ nne ya Nwodo ga-eme expire on 11th of January 2021. So a na-akwado ime election. Ndị ketekwe iwepụta onye ndu ọhaneze ndị Igbo bụ ndị Imo steeti. Otu o si wee dịrị. Ọ dị mma, tupu m na-aga na onye ọkaiwu ejụba ya ka o si dị ugbu a, ihe ọzọ m chọrọ ịjụtụ bụ ewe ozi ndị otu ị na-achị ziputere na ka unu si fụta ka esi ahazi ihe a. Kedu ihe mere unu ji pụtabazie? Ọ dịzie ka unu na-awe iwe ebe ịkụgoro na a na-ebugharị n'usoro esi eme ya, ma a na-achọzi iweta ya ime ugbu a? Ndị Igbo Youth Council na-apụtazisi n'otu a si eme ihe a na ha chọkwa ya. Ndị Igbo si na amara kpakwa n'ute amara na ha. Ndị Igbo na-ekwukwe n'okwu na ụtara nwere isi. Ihe ọbụla nwere usoro esi eme ya. Ọ bụrụ na ị gaa na constitution ọhaneze ndị Igbo, article 11 kwuru na steeti ọbụla nwetere ọ bụ oke ha iwepụta onye isi ndu ọhaneze, na a ga-enwerịrị opakata mpe mmadụ 3 ga-azọ ya bụ ọkwa. Like ọtọ bịara n'Imo steeti kịta na opekata mpe ndị ga-azọ the president general, ha ga-adịrịrị mmadụ 3. Ọ bụ ihe akwụkwọ iwu kwuru. Enweghị ebe akwụkwọ iwu kwuru na a na-enwe ihe ndị oyibo na-akpọ consensus candidate, because ọ ya bụ ihe dọgọgụ. Na enwere ndị gbakọrọ mkpọ onwe ha Elders Council, nke asị onye isi ha Elders Council abụ Injinia Emmanuel Iwu Anyanwụ. Ha hazi mee ha mere bido tụlewe ndị ga-afụta na ya bụ ọkwa, kpọrọ ha mee interview, mee screening. Ihe anyị nụziri wụ na ha ewefụtala onye ha chọrọ bụ Prọfesọ George Obiọzọ. Ihe dọga n'ọgụ mana onye a bụ so n'Imo, onye Imo ka ọ bụ. Ọ bụ onye Imo, mana enweghị ihe dị ọta ahụ dịka akwụkwọ iwu ọhaneze siri kwu. Enweghị ihe a na-akpọ consensus candidate. Nke ọzọ, ndị mere ha kpọrọ onwe ha Elders Council. N'akwụkwọ iwu ọhaneze
enweghị mgbe akwụkwọ iwu ọhaneze kwadoro ndị Elders Council ime screening ndị chọrọ ịzọ ọkwa na ọhaneze ndị Igbo. Akwụkwọ iwu ọhaneze akwadoghị ya. So ihe ha na-eme bụ ihe iwu na-akwadoghị ya ka anyị ji lechaa anya si na ọ bụghị sọsọ onye nwụrụ anwụ ka a na-edozi olu, onye dị ndụ a na-edozikwa n'ihe olu. Ka ya bụ ọhaneze Youth Council ji na-eti mkpu si mba na ọ bụ ihe kwesịrị ekwesị, maka asị na ihe meziri emezi eji akpọ ya nwa mma. Anyị lere ha daa n'elu oche ya ka anyị ji sị ka anyị ji nwayọọ mee gịnị, hazie ya hazie, gbakwana ha ụkwụ n'eze ka ha leba anya na ihe akwụkwọ iwu kwuru gbasara otu esi ahọpụta ndị ndu ma ọ bụ onye isi ọhaneze ndị Igbo. Enwere ihe akwụkwọ iwu kwuru. So ihe anyị na-ekwu bụ ka ha leba anya mee ọta ahụ akwụkwọ iwu ahụ siri kwu, ọwa ebe ahụ ka anyị gbadoro, and ọwụkwa n'ọta ahụ ka a ga-esi eme. Ọ ya bụ ihe ọhaneze Youth Council na-ekwu. Ya bụ na mmadụ atọ ga-azọrịrị ya ka unu na-ekwu. Opekata mpe, asị mmadụ atọ, opekata mpe mmadụ atọ ga-azọ. Mana ka o si wee dị n'Imo steeti kịta, enwere Dr. Jionwog, onye bụ ode akwụkwọ ka ọhaneze ndị Igbo na mbụ. Enwere Dr. Chris Asoluka, ọ na-azọkwa. Enwere barista Godi Ụwazurike. Enwere prọfesọ Chidi Osuagbo. Ndị a na-azọcha mmadụ ise a bụ ndị mmatara n'ụbọchị taa na-azọ ya bụ ọkwa. Ndewo. Daalụ. Owele, ekene gị. Owele, na nke mbụ bụ tupu ewe ihe ịchọ ka ịgbaziere ndị mmadụ olu, na nso nso a ka ewe ndị otu pụtara si na otu ọhaneze nna ya Nwodo na-edu na ekwesịrị ijide ha, mkpọsasị ha, na ndị nke a bụ ndị je si na ha debere afa ha na ebe a na-edebe afa otu na Naịjirịa. Ọ dị ka na-akpọ asị ya esi na ha ji edebe afa na-akpọ ọhaneze worldwide na ihe ndị ọzọ. Na ọhaneze ugbu a na ekwesịghị inebe ha anya, na-ekwesịrị ịchụba ha. Gwagodo anyị kedu ọnọdụ ọhaneze dịgoro n'ime dịka onye ọkaiwu bụkwa na onye dịgoro ọhaneze ndụmọdụ na gboo? Nke izizi, ọ ga-adị mma ịgwadata ndị be anyị ka ọhaneze si wee guzoro. Ọhaneze bụ ọnọdụ ka nnukwu ụlọ, nnukwu osisi, ma okenye ma nwata ma nwanyị ma nwoke na-abịa n'okpuru eze ndụ. Mgbe e bidoro ọhaneze, ụfọdụ ndị okenye nọ n'ọhaneze mgbe ahụ ojukwu ha ma okwu eme ha ka nọcha ndụ. Ndị ọnụ na-eru n'okwu na ala Igbo jee okezie ha Pius Okigbo, Chụba Ọkadigbo ha, mgbe anwa Chụba ka bido bịawa ọfụ, a na-atụle na-asị ọ ga-ekwesị ekwesị. Eche m na Akanụbiam ha so na ndị bidoro ya. Akanụbiam sokwe mgbe ahụ. A na-atụle ma ọ ga-adị mma ije debe ọhaneze n'akwụkwọ gọọmenti. Ọtụtụ n'ime ndị Igbo ndị nna nọ mgbe ahụ si mba na ọ dịkwa mma iweta ọhaneze n'okpuru gọọmenti, ọ ga-aba nakọta etiwere ha iwu. Ewee sị mba, ebe ọ bụ na ọhaneze bụ ihe gbasara omenala ndị be anyị, ọdịmma ndị be anyị, si ka ha kwugodi idebe ya n'okpuru ọhaneze, n'okpuru ndị ọchịchị, okpuru ndị ọchịchị gọọmenti. Daalụ. Otu a ka ọhaneze si wee dị. Mana unu ma na ụwa anyị nọ n'ime ya na-eto eto. Esi na analog abaa na dijital. Nwatakịrị kwụkọta ọtọ nọkọta ogbebe igbe, osi n'igbe igbe oje ọkwụwa ọtọ wee jee ije gbaba ọsọ. Kegbukegbu na-anụ bụ na ụfọdụ ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa ndị be anyị ndị Igbo bụ ndị gụrụ akwụkwọ ọfụma na-agba mbọ na ihe dị na teknụzụ, nka na ụzụ,
ma ịzụ afịa wee sị mba na ọ ga-adị mma ka edebie n'okpuru gọọmenti ka e wee nwee ike na-ahazi ihe ọfụma. Ihe nna ama bụ ka esi wee gbakọ anya bụ nkata, mana anụ m anụkwa na ha agbago akwụkwọ na-asị na ndị na-ekwu okwu ime ndọrọ ndọrọ ọhaneze n'ime ọnwa mbụ n'afọ 2021 enweghị ikike ime ihe dị otu ahụ. Maka gịnị? Akamanụbero from mụ na onye ahụ akpabeghị mbụ nna ya nwere bụ nna anyị mụ na ya akpabeghị, mụ na ndị ezekutiv akpabeghị ka mmalụ ihe bụ ebumnobi ha n'ihe a na-ekwu. Ndị gbara akwụkwọ agba mụ na ha akpabeghị, mana ọ ga-adị mma ebe ọha na eze bụ ihe jikọtara ndị Igbo niile ka anọla ha ma anya ya bụ ihe maka asụ na-akpa akpa ala n'ute. Daalụ Owele. Ka anyị webazie na nke na-eme ugbu a. Kedu ka isi fụzie ọkwa a na-achọ ịhọ n'agbanyeghị na ụfọdụ ụka na-asị na ọbụghị ha kwesịrị ịhọ ọkwa na ọ bụghị ndị nọ ugbu a kwesịrị ịhọ ọkwa, mana dịka o si adị ugbu a n'ihe onye isi ndị ntorobịa ọha na eze kwuru, oge unu nọ ya, oge ị na-enye ndụmọdụ ahụ otu a ka esi ahọ ọkwa anọgide maka na ewegoro ndị kpọrọ wee sị aka na-achị ọchị obodo Imo ya kwado na onye ọbụla ọ kwado nọ ya ga-emeri, nọ ya ka ndị ọzọ ga-eso. Ndị na-achị na ndọrọ otu ndọrọ ndọrọ ekwesịrị na-atinye aka n'ihe ọkwa onye ga-achị ọha na eze. Azịza m bụ ma ihe o ji wee dị otu a bụ na ị na-anya ịfụ na ndị nọ n'ọkwa bụ ndị ndọrọ ndọrọ chọrọ ịdọta ọkwa nye onwe ha. Ụfọdụ ga-asịkwa gị na ọka ha wee fee ala nọ, mana anyị ma na ọka ha dọta ya nye onwe ha. Isi onye ihe dịka gọvanọ ma onye ndu steeti ya wepụta mmadụ, nke izizi ihe ị ga-ebu n'obi bụ na o nwere ọgbakọ ndọrọ ndọrọ nọ ya nke a na-akpọ politikal pati. Nke ịbụọ, onye ọbụla na-egwu okwe ndọrọ ndọrọ chọọ ka ọ dịrị ya mma na n'otu ọ nọ ya, na ihe ọbụla ọ na-eme ga-abụ ka ọ dịrị ndị otu ya mma. Anyị wee na-ajụ ọ na-abụ na ihe magburu onwe ya na onye isi onye na-achị aka na-achị obodo steeti ga-ekwuzi onye ga-abụ onye isi ndu ọhaneze, makwa na ọhaneze ka nsikwubu mbụ bụ nnukwu osisi ngalaba na-ekpuchite onye Igbo ọbụla. Ka m bịa ịbịa n'ime ya ịfụ na onye ndọrọ ndọrọ APGA ma PDP ma APC nọchara ọhaneze. Ọrụ ọhaneze bụ ijikọta ha nchaghị n'ọnụ dịka nna si ejikọta ụmụ ya ọnụ. Onye jezie si na nna na sọsọ ofu ndọrọ ndọrọ otu ndọrọ ndọrọ ka ọ mụ wee wepụta ndị ga na-anọchite anya ọdịmma ndọrọ ndọrọ ahụ na bụzi ihe magburu onwe. Ihe nji wee sị ma bụ na o kwesịghị na onye na-achị obodo bụ gọvanọ ga-eji aka ya wepụtara anyị onye ga-achị ala Igbo niile, ma ndị nọ na Naịjirịa ma ndị nọ na diaspora. Ọ ga-abụ ihe jọgburu onwe ya, mmiri ga-esi na ya ba n'opi ụgbọgụrụ. Ihe nji wee sị bụ na ile anya na kọnstitushọn ọha na eze enwere ndị ọrụ ha bụ ịhọpụta prezident jeneral ọha na eze na onye ndu ọha na eze gburugburu. Ndị ọ bụ ọrụ ha bụ General Assembly and governors are members of that assembly. Ha dị iche na ndị ime obi. Ha dị iche na ndị ime obi, mana ndị ime obi bụkwa sokwa na ndị General Assembly ga-eso tụ vootu bọsa a ga-atụ vootu. Ndị ime obi aka ọrụ ha bụ nke izizi inye ndụmọdụ na ịnọchite anya
Elders Council mgbe Elders Council enweghị ike ịnọ nzukọ wee kwuo ka a ga-esi na-eme ihe n'ọhaneze na ndị ọwa ọrụ ha bụ Elders Council, and the Elders Council wụ nnukwu otu n'ime ọhaneze ma former president, vice president, chief judge, supreme court judge, ndị ọnụ na-elu okwu n'ala Igbo ma ndị eze na ndị igwe sochenya ndị nka na ụzụ. Anyị nwa bụ professionals kwesịrị iwepụta mmadụ na ma lawyers ma medical association na ndị ọzọ niile. Mana m chọrọ ịgwa gị na kemgbe 2005 this body has not met. Ezukọbe. So ọ bụzara ọhaneze na ime obi na ọnọdụ ka ha nwa na-arụzi ọrụ Elders Council. Governors bụkwa ndị otu ime obi. So gọvanọ ọbụla chọrọ ikwu okwu gbasara ọhaneze alọkwala n'obi gọọmenti haus gbawa mitin bịa mitin ọhaneze. Ịma ka anyị bụ ndị Igbo si eme, onye kwu ibi ekwu ibi ebe ahụ ikwu nke dị gị mma, onye ọzọ ekwu okwe nke ya. Anọrọ na gọọmenti haus, obi gọọmenti haus kpọọ mitin tụwa ọdụ. Mana ọ dị ka ndị na-achị na ọhaneze bụ ndị na-agbakwuru ha maka gịnị ị na-anya ịfụ na ihe eji agbakwukere ha onyeisi ndị ntorobịa bụ maka na ego iji chi. Ana m abịakwa nwanne m, ego eji achị na ọhaneze na nke kedu ihe ị ga-ekwu gbasara nke onyeisi ndị ntorobịa? Chizzy, ndị Igbo anyị na-ekwu maka na asị na hawa na ego iji chịkọta ọhaneze maka na ohi ndị a na-akwụ ụgwọ echere m na a na-akwụ nna ya wodo ụgwọ. Ndị be anyị si na onye ma akọ m ya enye nwere m. Ọ bụrụ na ndị gọvanọ, maka ọ bụrụ na ele anya a na-ekwu na ndị gọvanọ na-akwado ọhaneze, n'eziokwu wara awa dịka ozi anyị nwetara, ọ bụ onye mekwere ka ọ na-akwado bụ gọvanọ ndị Anambra, ma ya emechaa sọ ngọngọ ọ na-akwadozi. Mana o kwesịrị ịbụ ndị agha na-akwado. Ka m bịakwa maka ị na-ekwu okwu ndị gọvanọ ịkwado. Ọ bụrụ na ile anya anyị na-enwe ndị fọma gọvanọ, ọ bụrụ na ndị gọvanọ na-akwado, ọ bụghị ego akpa ha ka ha na-eji akwado, ọ bụghị ego akpa ha. Steeti ọbụla na-enwe allocation, gọvanọ na-enwe security vote na ego na-abịa ndị obodo. A na-esi ebe ahụ wefute ego maka ọ n'ala Igbo ka ego ahụ bịara. Esi ebe ahụ ewetata nwa ego si ngwa were ntinyekwa aka na ihe gbasara ọhaneze. Ọ bụghị ego gọvanọ, it's not his personal money. Ka m bịakwa. So ọ bụrụ na gọvanọ ga-ewerezi maka ọ na-eweta ego akara na ego mmanụ, na-ewetazie ya aracha akara racha mmanụ, ya ewetewere. Maka anyị ekwuola, ọ bụrụ na ile anya na constitution enwere ụzọ dị iche iche ọhaneze na-esi enweta ego na mmasị, free will donation, ike ụtọ ya ulevi. Ọ bụ ụzọ dị ọcha. Enwere ndị Igbo na-azụ ahịa n'ebe dị iche iche, enwere ndị Igbo na-arụ ọrụ n'ebe dị iche iche, ha nwa na onwe ha kwesịrị ị na-eso na-akwado. So anyị na-ekwu okwu na ọhaneze na-abịa n'ihu ugbu a agaghị eleba anya n'ebe ndị gọvanọ nọ maka nkwado. A ga-ahazigharị ọnọdụ, hazie ihe. Ndị Igbo dị iche iche, ọ bụrụgodo na ọ ga-abụ nwa Igbo ọbụla pụla amụ ga-asị na otu ọnwa na aga m na-enye na ọ ga na-enye ndị ọhaneze otu peni o peni abụọ. Ọ wụ ihe maka ube nwanze awụ onye ji na ya mee ngịrị ya tee. Ọ ube nwanza ya wewere ya. Ndewo Chidebere. Ndị ntorobịa, kedu ọnọdụ ndị ntorobịa? Maka na epụta a na-afụgasị ndị ntorobịa dị iche iche. Ọ dị ka ihe onye ọbụla pụta, ụfọdụ ewe onye na-agwa m okwu so anagide ofu onye jehibe otu ya. Owele Nkanụ bụbu onyeisi ndị ọwa ya duru, bụkwa na onye mbụ duru ndị ọhaneze ndị ntorobịa.
OYC a na Ohaneze Youth ewe ihe dị iche. OYC bụ Ohaneze Youth Ya bụ Council. Ohaneze Youth Council. Nke Ohaneze Youth Wing ọ dị iche. Ohaneze Youth Council na Ohaneze Youth Wing ka bụ ofu. Ohaneze bụ Ohaneze. Mgbe onye isi kwuru okwu ọ sị na Ohaneze bụ osisi na-ekpuchikọta anyị ncha niile ọnụ. Anyị mata ha na nke a mana obodo adịgoro anyị na mma. Ana anyị ga na-enekwasị anya ndị nke bụ ndị izizi before anyị abịa. Before ekwu okwu ịmụ anyị onye isi anọgoro anọ. Anyị hawa ka a ga na-ene anya anyị na-agba anyị ụzọ n'ukwu anyị ga na-eso anyị were ebe anyị na-aga. Nwanne m nwoke ihe njiju ajụjụ a maka na ụfọdụ ịbụ nwa ntorobịa ndị ntorobịa ibe gị na-asị na Ohaneze tọgbara n'ọnụ afụghị ihe ha na-alụ na enweghị ihe gbara ọkpụrụkpụ a ga-asị na ha na-alụ. Ụfọdụ nọgide a na-akọ ha ma ọnụ. Gịnị ka ị chere na dịka onye nọ n'otu Ohaneze bụkwara nwa ntorobịa na okwu a ndị ntorobịa ibe gị na-ekwu na ọ bụ eziokwu ka ọ wasị? Onye ọbụla dị ndụ na-enweghị onye na-ekwu maka ya ọ dịghị ndụ. So ihe a ga-ewebata ọnọdụ ihe anyị ga-agba mbọ ime bụ itinye ọnụ anyị n'okwu ihe ọbụla gbasara Ohaneze. Anyị ncha niile bụkwa Igbo bụ Igbo. Ọkwa Igbo bụ ihe bụ ike. Ọ bụkwa otu ya na-emekwa ọfịa. Anyị ncha niile wepụta ọnọdụ ụtọ anyị ga-esi na nke a ga-aka mma iji wee gawa n'iru anyị agawa n'iru. Mana dịka ha si ekwu ewe ihe gbara ọkpụrụkpụ n'uche nke ha sị na enweghị ihe gbara ọkpụrụkpụ ha na-arụ ndị Igbo. Ọ eziokwu na ndị na-akpọ ọ dị mma ọ bụ ike ọ bụrụ na ịnụbeghị ha ndị achọ ịkpọ Ohaneze akpọ Ohaneze ndị ọbọghị si n'ọnụ mpụta mana ọkwa mana a na-akọ ha ọnụ. Onye ọbụla a na-akọ ọnụ ebe ọbụla nwa ọbụla na-ebe akwa na-arụ aka were ihe ma o ji arụ aka ebe ọ na-arụ aka. Ndị Ohaneze were ihe dịcha ha ga-ekwesị inebe ha anya ya ka anyị ji nachikwa azụ ebe anyị na wee bido ebe ndị Ohaneze ya mere ndị dịka onwere ha si ndị bụ Owere ji wee pụta ma ebe mmiri ji ebe n'otu gbogoro ọ ga-ekwu na ebe anyị ga-etinye aka ihe ga-agawa n'iru. Maka oge aga m achọ ka ndị na-ege anyị ka jizi aka ha jụọ ajụjụ maka njụba ajụjụ ewe ndị na-ege anyị na mba ụwa dị iche iche ewekwa ndị na-ege anyị n'ala Igbo dị iche iche. Ugbu a unu nwere ohere ịkpọzi n'akara ekwentị 09023111009 maọbụ 0909771 109. Unu nwekwara ike ịkpọ na 07050911009. Unu kpọọ na-agbadata ekwentị unu biko ya akọ n'ọnụ ndụmọdụ ka anyị chọrọ. Biko afa gị na-ebe iche akpọ afa gị na-ebe iche akpọ biko kwụsị okwu ike o. Ebe ka isi akpọ ngwa gaa n'iru nwanne gaa n'iru. A na-anụ ihe ị na-ekwu. Kedu ihe ha ga-abido aka ha gasị n'ụzọ bụ ihe ha mepụtagoro ala Igbo? Ọnwụrụ na akwụkwọ a ga-asị na ha mepụta dịka a ga-asị na ha mepụta mahadum ebe ndị Igbo na-azụ akwụkwọ maọbụ dịka a ga-asị na ha mepụta ihe nnukwu afịa ha mepụta. Kedu ihe ha mepụta? Maka na abịakwa ka esi ihe kpata ihe nweta bụ na ndị Ohaneze anụ ya enweghị ihe na-ebili. Ngwa daalụ Owele ga-aza ya daalụ akọpụta ndị Ohaneze Igbo. daalụ. Ndị na-akọpụta ha bụ ha na-alụ ihe ndị ugwu ga ha lụ. Ngwa daalụ nwanne maka na oge ka onye ndị ọzọ tinye ọnụ. Daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Gwa m afa gị na-ebe iche akpọ. Nwa bụ eze odogwu. Mba na ọ mbugharị ọnọdụ ọ ka o wee dị ma anyị na-ebidozi n'elekere ya anọ kwa Tọzdee na akwa Fraịdezi. Daalụ. Ifere onwe m na-emetụkwa m n'obodo anyị nọ chekwa eziokwu. Imo steeti anụwa na-emetụkwa m asị ka ekwuwe maka South East nsị na ọ dịkwa ka Imo steeti a ga-ewepụ ha. N'Imo steeti a ka a nọ nweta onye nke a sị na ọ siri kpata ihe. N'Imo steeti a ka a nọ nweta onye nke ewelu famili ya wee mee ndị ọchịchị. N'Imo steeti a ka a nọ nweta onye ọchịchị gba bọọsụ na-akpụ fest. N'Imo steeti a ka a na-atụkwa na a na-esi na gọọmenti haụs eweta Ohaneze ebe ka a nọ mee ya.
Imo steeti akọ onye ọchịchị were ọchịchị were ndị eme n'ọchịchị ya dekwe na-achọkwa iwere ndị wee nọ wabeze ihe ndụmọdụ gị ụmụnne m na-ebe ahụ ama m ebe ukwu na-aga suo n'ọba ahụ ike gbadịwadụ unu enwekwena ka mmiri m unu n'anya onye na-ebe eziokwu bụ na unu ya ọkọ ọnụ na ọhaneze akarịa ọhaneze ndị mfa mmadụ ọhaneze ndị ụmụ ikorobịa anyị amalọzi ka a na-aya aya daalụ wabeze daalụ afa gị na-ebe isi akpọ nwanne kwuo n'okwunu ana m ekele gị ndị ka email kwuo n'okwu nwanne na oge adịrọ afọ m n'ụtụtụ bụ esi n'enugwu akpọ ngwaga n'iru bee ya nkenke daalụkwanụ ihe unu na-ekwubu ya mana ofu ihe ntọ ka m kwuo bụ na ezi mgbe m maara ihe ọha na eze ndị Igbo a na-ekwu okwu ya dịkwa na anyị mkpa rie nne mana n'uche nke m ha adịghị emetekwa anyị anya ọfụma ka ebe m chọrọ itinye okwu mbụ onye ọbụla na-ewepụta ka ọ bụrụ onye ga-azụta ndị Igbo n'ebe niile ha jedebere isi ndị wee mara ihe onwebeghị ihe na-asị na ọha na eze ndị Igbo n'owuri ha bara anyị ngwa daalụ nwanne m afa gị na-ebe isi akpọ kwuo n'okwu nwanne kwuo okwu ọ dị mma onye nke akpọrọ anyị chee na egwu ka anyị na-egwu ebe a gwa m afa gị na-ebe isi akpọ ekele gị nwanne ndị ka ị mere ana m anụ ihe ị na-ekwu gaa n'iru bee ya nkenke o i were afọ Igbo afọ Igbo gị bụ gịnị gaa n'iru maka na nzukọ ndị Igbo ka anyị nọ ngwa a ga-asa ya ugbu a daalụ maka oge ka e wee saa ajụ ọfụma m ga-ebido n'ebe Owele Nkanụ ịnụgoro ihe ndị mmadụ kwuru a sị kemgbe unu bidoro maka na iso na ndị nna iso na bugoro sokwara na onye chọpụtara ndị ntorobịa n'ime ọha na eze inyere ndụmọdụ ịgba onye ọkaiwu a sị pịa aka kemgbe ọha na eze a bidoro ụmụ ntorobịa sị na ha afụbeghị ihe unu mere na ọha na eze ọ bụ eziokwu ọ bụghị eziokwu ịma na onye nọdụ n'akụkụ a na-agba mgba n'ọgbọ ọ dị ka ọgụ egburu egbe a na-atọka mana ịbata n'ọgbọ iwe marụ na nwoke na-emekwana nke izizi ihe ọha na eze mere bụ ịkpọkọnata ndị Igbo ọnụ anyị wee mawanụ na anyị nwere ụmụnne a na-akpọ ndị Aniọma enwere ndị nke eze nọ na Benue anyị amarọ onwe ndị nke Kogi nwee ndị nke Ikwere n'agbanyeghị na ụfọdụ n'ime ha na-asị na ha abụghị ndị Igbo mana onwe ndị kwere na ha bụ ndị Igbo na ndị bụ obi Igbo ọ na-abụ anyị na ha nọkọrịa obi na-asọ ha nnukwu ụsọ isi na ụmụ nwanne ha bịakwutere ha so nke izi ọha na eze mere pụtara ife bụ ijikọta ndị Igbo ọnụ ka ejikọta ndị Igbo ọnụ anyị okwere ofu ọnụ wee na-ekwu ihe gbasara Igbo ya ma imegodo udo ka afọ nwanne anyị n'anya maka dịka oge si dị maka na achọrọ m okwu a achọrọ m ka i jiri ya zipụ ozi gị maka na oge na-abịa ịchịkọta okwu wee gwazie anyị echiche nke gị na ndọrọ ndọrọ a na-abịa abịa maka na anyị ka ga-ewepụta oge bịa kwa okwu nkwukwu ofu ihe ọha na eze nke a na-emetụ aka a na-afụ anya mgbe a na-ekwu okwu inyekwu steeti ọha na eze so na ndị gbalụ mbọ led by late Dr. Francis Ibiam ewee kee Ebonyi mana ndị mmadụ ama aghọta ma akwụkwọ edere na ije ejere maka esi wee jee ọha na eze abịa na ihe ajụjụ ị jụrụ gbasara ndọrọ ndọrọ na-abịanụ ndụmọdụ na-enye bụ
na o nwere ebe ọbụla nkakwụ dị isisi nkakwụ adadị anyị achọrọ isisi nkakwụ na ndọrọ ndọrọ a maka na ọ ga-emebiri anyị ihe maka na ndị Igbo si wepụ aka enwe n'ofe o mewe aka mmadụ nke ọha aka mmadụ maka na nwanne na nwanne na-erikọ nri ekwesịghị isisi mụta ọkụ o nwere ụfọdụ ihe ndị emegoro anyị na-anụ na ntị ga-abụ emeruo ya n'isi o mebie ihe dịka esi na gọvanọs ga-ewepụta ndị ga-anọ na the electoral committee ya bụ kọmitii ma ọ bụ otu ọ bụ ọrụ ha efu maka ndọrọ ndọrọ n'ime ọhaneze na elekshọn a ga-eme ọ bụkwala eziokwu ọ ga-enye nsogbu nke ịbụọ bụ na ekwesịrị n'ime obi ga-ezukọ ebe ọ bụ na elders council ezukọnụrụ ime obi zukọ ka atụ alụ ka anyị esi ebe ya bụ ndọrọ ndọrọ nke ịtọ dịka nwanne m nwoke Igbo ahịa kasị wee kwuru ọ bụrụkwa ọrụ dịrị gọvanọ ma elders esi na onye a ga-azọ ma na onye a ama azọ ọ dịrọkwa mma maka ekwuwere nne ya ịma na aghụghọ abatago then finally o nwere ndụmọdụ ọzọ m ga-enye ha anyị bụ ọha na eze ejiri ego azọ ndọrọ ndọrọ maka na ọrụ obodo ka anyị ga-elu enwekwana onye a na-akwụ ụgwọ ka akwụgbago ụgwọ mebido mana maka na ebido so mana iwebetara na ego na bifo onye azọ ikwute ego ole dị otu a nke izizi bụ na ọbụgara afịa ka ị na-azụ maka onye ọbụla tinyere ego n'ịzụ afịa na-achọ uru ọ ga-emerịrị uru esi ya n'azụ nke ịbụọ bụ ihe ị na-agwazi ndị ezigbote mmadụ enwere ego bụ apụta so anyị ụzọ ihe na ka nchọ ka nweta ego mmadụ abịakwana gwa anyị na ị ga-akwụ ụgwọ wee zọọ ọkwa na ọhaneze ya maka na anyị na-eme ọhaneze de Igbo de na ọhaneze onye ego ka ndị mmadụ na-atụ wee mee ya onye eziokwu na onye na-achị anyị nkịta bụ na ya ma egbu onwe tinye aka na akpa ya wee mee anyị ụbọchị wee zọọ ọkwa mana enwere ihe ndị ọzọ a na-emegacha na ọhaneze a na-abụ ọda otu a chọọ ego si chọọ ego wee mee nka o nwere nka tupu m aga n'iru ihe njikwa na ndị ihe ọrụ ndị na-achị obodo dị iche iche icheta n'isi obi isi ụlọ ọrụ ọhaneze ugbu a ịma na alụchabeghị ya ọkwa ego ji ya ebe alụdebere ya ọkwa ofu onye ọchịchị ofu afọ Igbo bụ ihe mgbegodere alụdebe ebe alụdebere ya kedu ihe ndị Igbo ndụmọdụ gị n'iji fụ na ndị Igbo ewe ihe onye isi ndị ntorobịa Igbo aka kwuru na ndị Igbo na a na-atụba ụtụ icheta n'ihe niile a na-alụ n'ala Igbo ọdụ ụgbọelu nke Imo n'oge gboo a na-atụchasị ụtụ lụọ ihe a gịnị mere na ndị Igbo ekwezighị n'ime ọhaneze wee na-atụtụ ka a na-alụpụta ihe afụrụ anya n'ala Igbo ọkachasị ebe isi obi ọhaneze n'Enugu ka m kwuo na mbụ ekene dị Rochas na ọnya rụgidere isi obi anwa rukwunye ebe mana ịgwa ya eziokwu ndị na-achị obodo ndị gọvanọ anyị ha dị emechakwa ọfụma maka na ha nọ ọnọdụ na ka obodo ọbụla ha na-achị steeti ọbụla ha na-achị ha nwa bụ onye isi Abịa onye a na-akwara Abịa nwere ihe ọ na-enye Abịa ọ bụrụ na anyị bụ ndị Igbo anọrọ na Igbo steeti ha ma bụ gọvanọ o kwesịrị na ọ ga-abụ nnukwu ọrụ dị ala ha a na-ewepụta ego eji ahụ ọkwa ha nwa na-ewere ego nye ndị polisi eje donation. O nwere ofu gọvanọ n'ala Igbo mma kpafịa jelu ebe a na-alọnchi akwụkwọ onye chịburu ugwu Awụsa Amahadu Bello si na ya ji afa the whole steeti nọ na South wee na-edonate 10 million ego na ka o wetara so ọ bụrụ ihe jọgburu onwe ya ha wepụtara ego
nke ịbụọ bụ na ndị be anyị ji ego azụ ahịa, ndị biznesmen, onye ọbụla na-elekwa anya maka na Baịbụl sị onye e nyere ya nye. Ndị be anyị na-abụ ihe ọbụla ama amịta mkpụrụ nkịta nke echi ha na-afụ ya n'anya, ha na-ewepụta ego na ya. Daalụ. O nwere anyị ka ga-ewepụta okwu a maka na ndọrọndọrọ a ka ga-akpọ n'ike Chineke n'izu ụka. Nwanne m nwoke, na nchịkọta okwu nke gị, kedu ihe ị ga-ekwu gbasara ịnụgo n'ihe ndị mmadụ kpọrọ na ọ bụrụ n'ukwu gbasara ka unu si ahazi n'ime ọha na eze na nkenke? Kedu ndụmọdụ na ọ bụ ihe ichetagoro gbara ọkpụrụkpụ unu nwa na-eme, unu ọ bụ ndị ntorobịa, kedu ihe unu rugoro ka ha bụgoro nke ndị oke? Maka na onye ọbụla ekele ọrụ ịkọkwa ya ọ dị mma. Nnukwu mmadụ ga-agbata nnukwu nke, obere mmadụ agbata obere nke. Biko Ihe chọrọ ikwu bụ na azụ emezina ya ọha na eze, ya mewe ọha na eze nke a ya anyị chọrọ bụ ọha na eze. Ihe anyị hofu na bụ na o wee ihe a na-ewepụ na bifo atawa anụ. Anyị ncha niile bụ ndị Igbo bifo PDP abịa ma APC abịa. Owohe gọvanọ nwere ike ịbata n'ime ihe na a na-eme sị na ya ga-ewepụta onye ga-achị adịghị eme ya eme, ọsọkwa na ọ ga-eme ya mara ihe eme ya. Ihe m ji ekwuru okwu otu a bụ na anyị bụ ndị ụmụaka elugo mgbe anyị ga-apụta sị na otu a ka ọ ga-esi wee dị ụdị otu ahụ. Onye sị na a ga-anwa nja nwụọ nwakwa ga eziokwu, maka na otu o si aga na anọ ọ na-emezi ka a ga-asị na anyị nụ adịrọzi. Ejiri aka anụ nwa na wee so ihe niile na-eme. Mgbe ọ ga-eru mgbe ndị nke anyị ga-anwụta ga-abịa, ata niile ga-ejide aka ha nọrọ ofu ebe. Ọ ya ka eji bụrụ nwa ntorobịa ikwu n'okwu ka ntorobịa, maka na ọgbara unu narị enu ukwu. Mana dịka owele ga-ene gị sị gị mba nwayọ, ịma na ọ ya ka unu ji akọcha iche nna awodo asị na ọdị eme na ọdị eme, ọsị unu nwayọ na ihe ya nọ n'enu ihe unu nọ n'enu ọjị wee fụ na ihe unu nọ n'enu ihe a wee fụ unu rigoro n'ọjị nke ịwa nọ n'anụfụ na unu ama afọ ya. Na nchịkọta okwu gị, onyeisi ndị ntorobịa, kedu ihe ị ga-enye ezipụrụ ndị Igbo ịnụgoro ihe ndị mmadụ kwuru na enweghị ihe na-alụ ọ eziokwu? Dịka anyị kwuburu na mbụ, maka ihe anyị agba mbọ ya na-abụ ịchịkọta ndị Igbo so agbakọ onye ọma mere ya bụ ụfụfụ. Mba anyị gbagoro dịka mgbe anyị fụrụ Ohaneze Youth Council, anyị na-achịkọtala ụmụ okorobịa ndị Igbo na steeti niile, na lokal gọọmenti niile, na kọmuniti niile nọ n'ala Igbo. Ya bụ ụzọ ihe dị mkpa, maka ihe ọ bụ ọha na eze, ọha bụkwanụ ndị mmadụ, maka ọ ga-adị mma na agbara mmadụ na-esi mmụọ ma ọ bụ a na-ekwu okwu ọha na eze ya bụrụ ihe dịka mmadụ ole ma ole na-aga na-ekwu ihe ga na-eme n'ala Igbo. Anyị agbaala mbọ ịchịkọta ndị Igbo, ma ndị Igbo nọ na Rivers steeti, ma ndị Igbo nọ na Edo, ma ndị Igbo nọ na Cross River, ma ndị Igbo nọ na Akwa Ibom. Maka enwere ihe mege oge gara aga, enwere ndị Igbo nọ na Akwa Ibom steeti ebe a na-akpọ Ọhabụ, achọ ka ha wepụ ahụ ha na-asa zaba aha ọzọ. Ịbịakwa na Kogi, ndị Igbo n'ebe ahụ sokwa anyị na-achọkọtara ha, maka our national ex official of Ohaneze Youth Council bụ onye Kogi, ọ bụ ndị Igbo ekenyere na Kogi. So mbọ anyị na-agbagodo kembụ anyị chịkọta onwe anyị, maka asị amara kpakwa amara na ha n'ute. So ọ bụ ya ka m ji aga steeti dị iche iche na-akpọlite ụmụ okorobịa, na-agwa ha na oge eruole. Anyị nwekwara na atụmatụ dị iche iche ka anyị kwugoro mbụ bụ mba anyị ga-agba ka ndị Igbo nweta, nke anyị kpọrọ 7-point economic agenda. Anyị chịkọlọta onwe anyị kịta na anyị bido na-agwa gọọmenti, ndị gọvanọs, mkpa ọ dị ndị Igbo inwe ọdụ ụgbọ mmiri ya bụ seaport, mkpa ọ dị ndị Igbo inwe ọdụ ụgbọala ya bụ international airport, mkpa ọ dị ndị Igbo inwe ihe a na-akpọ industrial gas pipeline, because ọ n'ala Igbo ka akara nwere gas n'obodo a. Ma ọ bụrụ na ile anya ị ga-ahụ na ewerele gas wepụ na north, n'obodo ndị esi na-enweta ya bụ gas bụzi anyị nọzi na-ebiara aka. Ịmana ihe anyị na-ekwu taata bụ maka ndọrọndọrọ ọchịchị. Ụbọchị ọzọ ihe m chọrọ ikwu na ihe gbasara ndọrọndọrọ ọchịchị a bụ nke mbụ, anyị na-asị na ndị niile na-azọ ndị si Imo steeti ha pụta bịa zọọ, ọ bụ ọha ga-ekwu. Anyị ekwukwe n'ana ka ndị gọvanọ
wefere anyị aka na ihe gbasara elekshọn ọhaneze ndị Igbo maka ọ bụ ihe gbasara ọnọdụ anyị, ọ bụ ihe gbasara the future of Igbo youth. Ọ ya bụ ihe elekshọn ahụ ga-aga inye anyị. Biko ọ ga-adị mma ka ha wepụ aka emo n'ofe tupu ya awa aka mmadụ, maka anyị agaghị eji ya egwu egwu. Ịhụrụ ọhaneze ndị Igbo elekshọn a, ya eji ya egwu egwu. O mepeele ndị Igbo anya. Anyị chọrọ ịma aka gara n'ubi mana aka gara n'ọba, maka ahụhụ ụmụ okorobịa ndị Igbo na-ata akarịala. Anyị chọrọ onye ndu ga-awụ ya na ndị Igbo kpakọọ nkata. Enwego ihe anyị kwuru, ọ bụrụ na anyị enyego iwu kwuo ya na ndị ọbụla elders, ndị okenye n'ala Igbo na kọmuniti ọbụla dị iche iche ga kpakọọ nkata ụmụ okorobịa ka ihe wu iwu ọnụ ka ihe a ga-eme. Ọ bụrụ na ndị okenye akpọghị ụmụ okorobịa ndị Igbo ha na ha ata ntị kpaa nkata, ihe ga-emebikwe. Ọ dịkwa mkpa dịsi ike. Ndewo. Na nkenke obodo na nkenke nwantị ihe nna maka na oge anyị na-asịsa akwara ndị Igbo ndị ga-eje tụọ vootu na Jenụwarị President na ndị ọzọ na-azọ ọkwa nke izu ha pịkwa aka wepụtara anyị ndị daalụ. Nke ịbụọ ha pịkwa aka wepụta ndị amaele ndị Igbo. N'uche nke m, anyị ma ụfọdụ n'ime ha na-azọ onye dịka Dr. Joe o nkwe ndị anyị amahụ. Izu ụka ọzọ anyị ga-atụ okwu ọnụ maka ewe ka oge si dị n'ụbọchị nketa. Onye anyị nụchara ọrụ ya ugbu a bụ Barrister Elder Oyibochukwu Owele Nkanụ. Ọ bụ ya bụ o gwunyere chimchim n'ihe gbasara iwu n'obodo Enugu ebe a. Ọ sobu na osote onye na-adụ na-enye ndụmọdụ na ọhaneze gbaa gburugburu. Ọ bụkwa ya bụ onye chọpụtara ma onye mbụ duru ndị ntorobịa na ọhaneze. Nnukwara onu Comrade Chidebere ọnwụ dị iwe a ga-enye ya ọkwa ịchịkọnata ma ọ bụ ịchọ ndị mmadụ kpọbata ndị mmadụ n'ime ọhaneze n'ụbọchị nwanne echi. Unu wee nụzi onu onye ndu ndị ọhaneze gbaa gburugburu n'ime Igbo Youth Council, ya bụ Igbo Ayaka Igbo Ayaka ọkwa Comrade n'onwe ya. Ekele m onye ukwu, kelee onye nta. Unu jebezie kiribe ihe niile nke anyị mere na Kpakpando TV. Anyị nọ na YouTube, ndị na-afụ ndị a niile anyị na-akpakọrịtara tata. Ekelela m obi ọra. Ọ ga-adịrị gị na mma otu isi bunye anyị na Kpakpando TV na YouTube na ndị niile so ndị anyị na ha kpara nkata wee bịa. Asị m okwu niile anyị kwuru ebe a bụ okwu ndị ọbịa anyị na okwu ndị kpọrọ akpọrọ, ọ bụ echiche nke ha, ọ bụ echiche nke anyị n'ụlọ ọrụ anyị ebe a. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Mgbuwara ọnọdụ ugbu a anyị elebe afịa wee mebozi ụmụ ihe ndị ọzọ anyị wegasịrị ebe a. Cheta na nzukọ ga na-abịazuru na ọkwa elekere anyị 4 kwa ụbọchị Tọzdee niile. Anyị ebidozie wee batazie n'ihe ndị Igbo. Echi anyị ga-anọkwa ebe a na ọkwa elekere anyị 4 kpọmkwem wee mezie Kpakpando. Oge anyị ji eme omenala n'ụzọ pụrụ iche. Abụ m Chizzy ka ọ dị n'o. Sorry. O nwere onye anyị kpọtara na studio, so ha nyere anyị sọsọ 15 minutes. Sorry. No problem. Sorry. No problem. Your favorite lime and lemony limca available in 60 CL pack, 55 CL Okay. Ndị a agụghara ọrụ na mama ha